Dịka ọnwa Emba na-amalite, gọọmenti Anambra Steeti enyego ịdọ aka na ntị nye ndị ahịa na Anambra Steeti megide ire ahịa n'okporo ụzọ n'ime oge a. Ha dọkwara ndị bi na steeti aka na ntị megide ịna-awụfu atịtị aghara aghara ebe masịrị ha, ị na-eje mpochi n'ebe enwetaghị nkwado iwu maọbụ ị na-anyụ amịrị n'ebe enwetaghị nkwado iwu. Onye ọrụ anyị bụ Chibụzọ Obidike kọrọ akụkọ a n'uju. Brigade bụ Comrade Celestine Anere, onye oge ọ nọ n'Awka na-ekwuchitere gọọmenti steeti anụwa ọnụ ya, chetere ndị Anambra iwu machiri ndị ahịa ịdị na-ele ahịa n'ogologo ụzọ ma ọ bụkwa na-anyụ amịrị n'ebe na-ekwesịghị. O kwukwazịrị na ọnwa Mba bụ oge ọ mara na a na-enwe ọtụtụ ihe mgbakọ nakwa ọtụtụ azụmahịa n'ebe o metụtara mmemme ekeresimesi ga-abịa n'iru, ma kwukwezie na ụfọdụ ndị ahịa bụ ndị ga-anọkata si ka ha rapụ ụlọ ahịa ha ma jee na nkọlọ ịnyụ amịrị ma ọ bụ zụọ ahịa, bụ nke o kwuru na ọ bụ ya bụ ihe kpatara eji na-adọ onye ọbụla aka na ntị. Ọ gwara ndị na-azụ ahịa ka ha gbaa mbọ fụ na azụmahịa ha bụ ebe kwesịrị ekwesị, ma kwuzikwe na onye ọbụla dara iwu bụ nke machiri mmadụ ịzụ ahịa n'okporo ụzọ ma ọ bụ n'elu ọwa mmiri na ngwaahịa ha bụ nke a ga-akpọchikọrọ site n'aka ndị ọrụ ụlọọrụ ahụ. Ọ nọkwazịrị oge ahụ ma zipụgakwa ozi nyegara ndị na-abịa azụrụ ahịa azụrụ bụ ndị si na steeti a makwazi steeti ndị ọzọ, ma kwukwezie ka onye ọbụla fikwa asaa n'anya ma gbasokwe amụma iwu bụ nke na-echekwube gburugburu na Anambra steeti ka onye ahụ ghara ịdaba n'ọnwụnwa. Ọ yọkwazịrị ndị ga-achịkọba mmemme n'izu a ka ha gbaa mbọ chọọ ebe mposi a na-akwafu akwafu bụ nke ndị bịara mmemme ha ga na-eje enyere onwe ha aka, ma kwukwezie na ọ ga-enyere aka ma gbochie mmadụ ịnyụsasị nsị maọbụ amịrị n'ebe na-ekwesịghị, nke o kwukwere na ọ ga-akpata gburugburu ịdị na-eshi aghara aghara, ma mekweziere ka ndị dị etu a mara na enwekwere ntaramahụhụ dịrị onye chịkọbara mmemme ahụ ma enwe ndị bịara mmemme ya dara iwu dị otu a.